alụsị ọma mbụrụ nwa aja aka ka anyị na-etile egwu ya eze dibịa dunu ụkọbịa n'ukwuru ka anyị na-etiri ya bụ egwu ya dịka anyị na-ekwu eze ọvọd nwa nwadigwe n'ukwuru ka anyị na-akọwa alụsị ojezulu mba niile bịa n'ụlọ egwu ujezulu bịa liyo anyị bịa lee ka anyị nọ lee abalaka mmọnwụ na-abịa arabi na-agụ na-akwali njalaka na-akwali nwa obodo kwa mmọnwụ na-ada anyị nọ leusha derele egwu mmọnwụ na-abịa jelele egwu mo na-akwali ụyọrọ na-ejele egwu njem ka agụ ịbaraka mmọnwụ na-apụ usha ndakwa nso mmọnwụ na-apụ ịgba mmọnwụ na-ebe gịnị ka anyị ji kwado wee jebe ugwu labọ ide ọnwa na-adunu ka anyị ọnwa bịa liyo na anyị bịa lee ka anyị nọ lee abalaka mmọnwụ na-ebe onye a na-asụ na-abịa ọnwa na-adunu ka ọ bịa egwu ọbata ujele ka mmọnwụ na-ada ose derele egwu ịgba mmọnwụ na-ebe ihe na anyị bịa lee mmọnwụ na-apụ ụmụ omume ka na-eme na na-akọwa ụwa akọwa onye agbala ife na anyị nọ n'ọgbọ mmọnwụ na-apụ ngịrịla egwu ike gọngị na-agụ agụ gọngị na-ekwenye weze ndị ego ndị na-etile egwu nọ nso mmọnwụ na-ada igbo mmọnwụ na-ebe mmọnwụ na-ebe ibe onye mere ike kezido ọnwa na anyị nọ n'ọgbọ mmọnwụ na-apụ ọnwa na-etili ọra bụ onye ugwu labọ bụ ọlụ dibịa ka ọnwa ji ọnwa na-etili ọra na-adụ n'ụkọbịa ọnwa na-etili ọnwa bịalio na anyị ọnwa na-etili ọra dụ n'ụkọbịa ngelele egwu na anyị n'ọkwa nso mmọnwụ na-apụ ọ bụrụ nke onye na-ede ibe onye mere nya na-edelisi ya ebere onye meli na-ede onye abalị ike mmọnwụ na-apụ ike akọ ọ dịkwara ka mmọnwụ na-anazi na ịda ka akpa ka e ga-eme onye dogele dosi ndendabịa mmọnwụ na-ada gerele ego wo nke m na-ede nke onye na-ede nke m na-ede mmọnwụ na-ada n'ote njinji abịa mmọnwụ na-apụ gerele ego arụ na ngo na-ede nke mmọnwụ ebe ihe mmọnwụ aja na ntị dumaka zọba na bụla abịbịa anyị na onye ọ na-eme omume omume na-ebekwu n'ọbụbụ ọbụbe prọfet onye amụma ndị egwu na-ana igbo niile ọmụ na-akọwa onye anyị ji jebe ugwu bụ chief dọkta nwoke mmọnwụ na-eti ọnwụ ya ya eze dibịa ka anyị na-agọwa nwoke nwa bụ ọ mụrụ n'ugwu gị ka ọdụ na-akpọ odogbo mezi bụ o ji bụrụ odogbo ebulu odogbo bela ama nwoke o jiri arụbi na-agụ ujeli njem ụfọdụ iburu na-akwa ndị na-etile egwu a kedu ababa ngo mmọnwụ na-apụ chief doctor obodo wojele enu jan ọlụ dibịa ka ọ dọkịta bịalịọ anyị bịala ka anyị nọlịa igbo mmọnwụ na-abịa ya bụ chi bụ dọkta obodo ọlụ dibịa bidoro n'ụmụazị wee mụ ya ma mmọnwụ na-apụ ọrọ na-ekiri n'anya mmọnwụ na-ada ngịrịla ego mmemme bịalịọ nwa amadị aba mmọnwụ na-ada ngịrịla ego nwoke o si mee ebe uzuru izuru akwaba ibumo na mmọnwụ na-ada na jọmpụta mmọnwụ na-apụ mmadụ ka anyị ji debu mmadụ ka anyị ji debe obodo na onye agbali ekwe ka m na-ekwu chimdota obodo dị ya ngịga anyị na nwa mmanwụ na-egwula mmanwụ jere ibodo ọ ga-anazikwa na ajụjụ ụka nna
na pum pum. Gele